Biko achọrọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ nza ya sị m biko na m were ihe na ugbo tụwatọrọ ya ụmụnne anyị na gị wụrụ nwoke gị were ya ka nwanne gị nwaanyị gị wụrụkwanụ nwaanyị na gị wee ya dịka nwanne gị nwaanyị na ihe ya chọrọ ịma wụ ihe ya ga-eme n'ọnọdụ n'ugbo ene ya nọ. Gwa ya ihe ahụ ị ga-agwa nwanne gị ma ọ wụrụ na ọ nwanne gị, ya wụrụ nwa gị ihe ị ga-agwa nwa gị ma ọ bụrụ na ọ nwa gị ka ihe dị otu a metụtara. Ya sị na di ya na-arụ na kọmpani na ya achọghị ikpo aha kọmpani ahụ na ọ wee very popular company onye ọbụla maara na ọ ebe a ka di ya na-arụ and ọ rụkwala for some years ebe ahụ a ka ọ na-arụ na o bido ịrụ na that company only 4 months ya matara di ya application o tiri kemgbe ha akpọ ya ya ebido dị ọrụ. Company kpọrọ ya just 4 months ya na ya abụọ na relationship. Di ya sị na ya butere lọk dizie serious na ihe ya na ya abụọ na-eme before mara ha alụọ. Na ọ na-arụkwa na company a ya mụọ ụmụ atọ. Na ọrụ ga na company ahụ bido ụlọ ha na-arụchabe ti nga n'ugbo ya na-akụrụ m ihe na ọ wee metụkwana gị tito nweta ego ga-eti gị. Ya nwa nwekwara na business ya na-eme na ya dị proud ịgwa m that na business ya na-eme na onye nyere ego eji ebido the business na ọwụ last born mmanya n'ihi na ka ahụ lụtara di ji ego nke ha niile toshiri ke last born nke nta mara mmadụ egwu butekwe n'oke di na ọka ahụ nyere ya ego ya eji bido business na-emekwanụ ọfụma na business ya. Nwaanyị mba nnọọ nza otu a ka e mere agwa di ya agbanwe. Mgbe ụfọdụ ọ gaghị alụta, mgbe ụfọdụ some weekends ya sị na ya nwere na ha nwere occasion na village ọ ya gasị nwere occasion ya sị na enyi nwoke na-eme traditional marriage o nwere ike ya wụrụ another state. Most weekends na di ya na spend ya n'ụlọ ya. Ya wepụkwara ya n'ihi na ọwa adult na ọ mara nke dị mma ya o mee ihe ya na-agwa ya wụ na ya esoghị ya ga na ihe ọbụla ọ na-eme no protect kwa onwe ya. That is the most important thing. Na mgbe ụfọdụ ya na di ya ga-anọ fon ya ringie ọ ga-apụ izu zacha kọl ya batakwa ya na-ajụ question ya na ọ na-ewute mana ya amaghị ya ga-eme n'ihi na ọwa adult ihe dị ya mma ka ọ ga-eme na ọ wete ha shibiri. O ruo mgbe o ruru na ya na di ya nọcha like 1 month 2 months di ya ọ naghị abịa ketekwa ya, ọ naghị eme ka ọ enweghị dịka egwuregwu bet ya egwusicha ya egwu na ya ọ na-awụ ya sacha ahụ bịa ka egwusi di ya egwu na di ya ga-enyenwe ya excuse na ishiwa gị ihe ahụ emegide mee 1 month ya bịa hụ na maybe ọ wụta o shiri chọọ ya na ụrụ onwe ya dị agbana ya nkịtị. Di ya nọ 2 months nọ 3 months ọ bịawa ka ya na ya gwuo one afternoon ya gwa ya na anwụ dị too much ọka anọ na ya ga-agbagbọrọ ihe a na ọ ma na ọ nwere ahụ ya nwere ahụ so na ha ga-agwodoro ihe a n'elu bed na heat dị too much na ole ọ ga-agbaiga na generator set gbaiga ya on ka ke fan kusetọ ha. Di ya nọrọ nga yiri nwe ihe gwa that na ya atọwala ọka too much. Ya jụwa di ya sị ihe na ugbo onu no demand ga-afọ na ole mgbe o mere ya last. Di ya sị does it really matter. Di ya gwa that na ọ ya nwa jiri ego ịbịa n'ụlọ ha lụrụ ya meaning that ya nwa dị in charge na mgbe ọ masịrị mgbe ọ gụrụ ya ka a ga-eme ya sị oke gba ya nkịtị. Di ya nọrọ nga yiri nwe ihe pụọ that day move ọ bata ọ lọta ha lọta through that day ọ lọta the next day mgbe ọ batara wụ Sunday evening because ọ ga-aga ọrụ Monday. Ọ lọta na-agara ekpimkpimkpim eme ka o wega iwe kwe ha tụpụrụ ya ọnụ chọọ ka ya bịa elewe anya n'ihu ya papụkwara ya gba ya nkịtị. Ọ nọtọ jụwa ya sị na this marriage na ọrụ ole mgbe a ga-ereview ya again ka a mara ma aka ga-anọ n'ime ka aka ga-apụ. Ya gwawa ya sị elekwenụ mgbe a ga-eme the review na the review wụrụ ugbu a na ya dị ready na mgbe ọbụla ọ chọrọ ka ọ wụrụ ya dị ready na ọ chọkwa ka e review ya na village n'ihu ọha mmadụ na ya dị ready na ọwụ man in charge na o chefukwala na o ji ego ebịa lụrụ ya na ihe ọbụla o kwuru ga-eme na ahụ na that review mgbe ọbụla ọ dị ready na ya dị ready. Ọ sị di ya elekiri ya ya ejiri nwayọ kọrọ akpa ya gawa shop na ihe ya nọ na shop na ọ naanị only 1 hour. Di ya nụrụ nga awọchasha buki ukwu ha ka gịnị bịa chọpụta 2 sales girls na-erere ya na ha azụ ahịa zụga ọ chọpụtachi everybody chọcha customers iji shiri shop ya gụchie gbachie ya were key na ọ ya nwe ya nwee shop na ọ because ego bata gị aka kpatara nụ o jiri onwezighị time ya. Ya nọrọ nga jụọ eso nwee time ya na ọ gwa ndị mmadụ na ụdị ejiri enwe time ya ka ọ chọrọ ka e discuss ọmata na eji na ọ gwa ndị mmadụ otu ejiri enwe time ya
na tii na ya na-asụ akwa ya na ya gwara eze ga washing machine ọ na-agwa ya datin ya na-azụ washing machine ọ lazy women ka na-azụ washing machine na ya nwa ka na-asa akwa ya asa akwa ụmụ ya na nwere shi ọ lọtara buru ọnụ before na ya na-eshiri dojo na fridge onye dị na microwave were na nọ na-ehicha ụlọ ka ụmụaka ka ọ na-akpọga school na ekwu otu ochi ya nwe hụ time ya na ya ka ya jigode shop ọ gbashi na ọwụ ya nyere ego eji bido ebe na nwanne ya nwaanyị na o ruole mgbe a ga-eru village ga maigoro okwu ọnụ ọ cross wala boundaries because ya na-edi mee every some of the things ọ na-eme overlook feel na ọ ga-abịazi na ke shop a ka mmadụ ga-eji ahụ di ya gwa dat na ya na-apụ na ka ya ga-eweta moto bịa buru ihe niile nọ na shop a buga somewhere load na mgbe ya dị ready irespect ya rubere isi na ka ya release here ngwa ahịa ya elekere gwa di na ka ọnwa anya nwa ya bụ ọga ya nọrọ nga ga-eme ke entry na police one woman police esonye bịawa na shade dekwezi ka di eji moto abejebe ibu ngwa ahịa the woman ajụ ya sọ ga ya se ụna abụọ wa dot nwaanyị asị na nwanne ya nwaanyị nyere ego ji bido business and o nwere proof from statement of account principal money nwanne nwaanyị sendere ya o jiri bido shop na ihe awụ shop nwaanyị gị enwe ihe inwe right ịbịa bịa gbachie ihe a nwaanyị chi ụmụ enwe ihe mere echi o nwere ụmụaka to take care of shop awụ ka nkwe na onwe ha onye sị m na otu ga nwere inwe right ịbịa gbachie ebe nwaanyị ashi enwe gị ya an adult nwere source of income business ya ụkwanụ gị mepere na ọ gaghị eme ya nọrọ nga reverse moto ha apụ ya erecha ahịa lọta di ya nọrọ nga gwa ya sị na ebe ya na-achọghị ime na waya na ya ga-eme nke bịara ịnwakpe ya n'ike like ịwakpe tọtụrụ efe dobie pant ya gwa di na ihe awụ ihe a na-eme by force na ihe treatile like an animal di ya a na-agwa ya dụrụ nga do efe edo efe nga ka ya bas ma o jizie n'ala ha dịghị na akpịrị were ikpere ya bụ gbasha ya ụkwụ ya sha ka shere flower vase nọ nga ọ ya n'isi ọbara isi ya agbawa ọbara gị ya otiwepara aka n'isi ya eshizi na bed rito shirakwanụ nga amara di ya nụrụ nga were fon ya bido rekọdụ ọtọ nụ tọrọ ọbara shiri gba n'isi send ya ụmụnne ya abịa ọgụ that na ya enweghị ike ịlụ ha nwanne ha na ọ dịla na ya chọrọ igbu nwanne ha ya asọ ha nsogbu anụ before mara eme family ka ya involve abịa meeting ya eko di ya eko ajụ ụmụnne sele ihe unu kwuru ya nụrụ nga na ụmụnne ya si yes na ihe nwanne ha kwuru na ọ ebe ha kwụ na mgbe nwoke pụrụ gaa lụọ nwaanyị onwe nwunye nwee shop nwee ihe niile nwee ego nwunye nwee ihe niile na ọ mgbe masịrị ya ka ọ ga-aga n'elu bed ọsọ dị ọkpara nne ya sọwa ihe o kwuru ya sị na ihe ha kwuru gboo dat na ọbara nwanne ha ahụ ya kụpụrụ na ya ga-azụ ewu gbuo ikpere rịọ and shite that day gawa na ihe bụ niile mege na shop ya ahụ na ya ga na-ahand ya over to na di ya ga-enwe full control of that shop n'ihi na ọ wee ego bata gị aka ka ya eji atụlega anya elu mgbe ka ya eji bilite gwawa ha si na ma ọkụkọ ma ewu ma brush ma mosquito na ya ga-azụ and di ya nwa nọkete shop ya na ya ga-atụkpu ya and ya ga-emeke sure na ya na ya abụọ kwụgharịrị onwe ha very dirty na ọhịa nwere ịgwa ha na ha take a final decision na marriage awụ by force ka ya ga-abere ka ya rọrọ ya na ya nwere business to attend to ọsọ ha nọrọ ga-lekọrịta onwe ha anya di ya gbakwanụ nkịtị okweghị ekwu okwu diọkpara nne si in that case na marriage a na ọ dịla over di ya sị na ihe ụmụnne na ọwụ nwanne nwoke na ọ ma the best for him na ihe ọbụla ọsọ mere na ọhịa ga-eme na ọtọ ọbụla the final decision ọbụla ebe ya na-achọghị ịsọkọ mbọ rịọ ya gbuo ikpere ngịrịkwana ewu ya gasị echi ha ego ewu na why not ime ihe ụmụnne kwuru di ya sị return ọhịa kwụrụ n'isi echeke ego ole na meeting nga ahụ diọkpara nne ya ama ya aka na akpa wepụta the money si lekwe dissolve our marriage ya nọrọ nga alawa soke ya alawa ugbo ene ya paaki ngwongwo na ụmụaka kwa na amụrụ ele otu esi eme na ọchị nọ wite ụmụaka fine na ọchọkwanụ ka ya na ha nọrọ fine ọ ya ka ya lụrutere buwa ibu ya na-ebu ibu ya na-agụ uri ya na-ebu ibu ya na-apa na-agụrụ nwa egwu chọọchị bupụta akpati ya na-eme ha renji di ya nọntara gị bịa were ha ikpere gbuo n'ụkwụ si ya biko na ya amaghị ya mege dis and that na ya hapụkwala ya gwa ya sị na ọtọ nọ na-akwa mana ya na ya agbadizi ha married na erite ọnọna ego akwụrụ n'isi ya ndị ọ na-aka ya ka e nyere ya na tinakpa na ọtọ bụdoro ya anya ugbu a na ha wuzikwa husband and wife so na ya biko shift ya hapụ because ya ga-ime ihe na ya ga-emekwa ihe lee anya n'azụ na ya hapụ ya aka na di ya nọrọ nga na-ele nọrọ nga mmiri fon kpọọ nwanne nwoke na-ele ụdịka ikpe kpere ihe ka ahụ na ya like ihe because ya gbara nkịtị that day ya like hotel action o take that day na this woman nwunye nwanne nwoke ajụ wesa kwa gị ka e nyere ego ịkwụrụ n'aka gị nara ọ ya nwa natara ego na ọ gị nara were ego tie n'akpa na-ele ihe ọ ya nwa nara ego ọ kwụrụ n'isi nwunye
na-ele ihe ọ bịara blame Igbo nwanne nwoke agbanye phone na ntị ọ sị ebu akpa ya nọrọ nga agawa na ke cousin sister ya bi somewhere na ebe a ka ya nọ chọtazi ụlọ kpọrọ ụmụ ya nọzi ebe ahụ ọkụta ya bịa zụọ ahịa na exactly 4 months after he dissolved this marriage achọ di ya nọrọ di ihe ọ na-ebezi na-awụ na ya control gị destiny ya na ọ ya nwa control gị destiny ya hapụ gị aka na-ele otu ya siri bịa na ndụ ya enye ya ọrụ ya enweta ọrụ 4 months after he dissolve marriage ha 4 months after he dissolve marriage lose the job na ya hapụ gị destiny ya nga eji na ọ ebe okwu na ugbu a na ihe ọrụ gazi onye ọhụrụ ya si bịa rịọ ya onye ọhụrụ ya si bịa rịọ ya onye ọhụrụ ya si bịa rịọ na diọkpara nne emecha na-arịọ ya na nne di emecha na-arịọ ya onye ihu na-arịọ ndị a niile that time ya na-akọsara sịlekwa ihe nwa ha mere dị nchaji na ha niile na onye ihu onye azụ na-arịọ na ha dị redi ịbịa bịa lụgharịa ha warịa ha ụgwọ isi ma ọ bụrụ na ọ bụrụ na ya ekwere na nwaanyị mba na m judele ndị mmadụ ya ekwesịrị ịlaghachi na this type of marriage ka ọ ya nọrọ nwa ebe ya nọ because ihe a na ọ gwụla ike ihe ediri na ọ dị too much ọ na-ekwe nkwa ekwe ka ọzọ na ivu na ọ chọkwa ka ha gaa ụlọ ọgwụ ga-enyochachi onwe ha mara ka ọ hụ na ya dịkwa n'ite nwekwa ihe onye mege na this and that ya niile ana ya na-akpọ ka obi gbawa ya na ya na-aga jos lọja na hotel edoro nga ahụ ihe ụra to avoid the noise ụmụaka na-enwebe ihe na ojibeghị ọnụ ya kwu just to bring her back na m juderele ya ụlọ ụmụnne na ya wụrụ nwanne m nwaanyị na-ele advice ị ga-enye ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotere ọnụ kele ugbu na-enye m ọnụ ọsọ mgboto wara ya ọnụ agbotokwarala m ya ọnụ gị mara ihe ị ga-agwa nwanne anyị nwaanyị gwa ya okwu ka nwanne gị ụnụ mara nnọọ ihe na ọnụ n'obi ịwụrụ nwanne this woman ọ wụrụ otu nne gị gabiga godere ka ọ ga-akụkọ na ugbu ene ị mara nnọọ ihe ị ga-agwa biko ọ ga-agụ kọmentị ọnụ ị ga-achị back to that marriage ọsọ ọ nọ n'aka ya nwee nọrọ ebe ọ nọ nọkwara sokwa n'ọrụ relax ara onwe na-azụ ụmụ ya na ya dị equal to task na onwe nnọọ ihe ụnụ si eme na o tele follower page na mata ya apụtala na ụnụ gị dụọ ya ọdụ dịka nwanne gị ọ ga-agụ kọmentị ọnụ ọ nga ọha nụ m n'ọnụ udo dịrị unu